Nọnụ ndị banyere na-agba nke oge aṅụli nke izuụka nke na-eme n'isi mbido TV ma n'ebe aka ihe niile na-eme. Echefukwana ka bụ Chibuike m na-ewetara unu akụkọ n'izuụka mgbe niile. Ịmana anyị nọgara n'oge aṅụli aka anyị na-eji bịakwute unu bụ nnọọ nke gbasara ndị nke na-eme ihe ejije, ndị na-eti egwu, ndị nke na-asọ mpi ya bụ ndị nke na-agba bọọlụ. Ha niile bụchi entertainment anyị ka nọ n'elu entertainment gist ka nje bịakwute n'izuụka. Mana ịma na ọtụtụ ihe mere n'entertainment anyị n'izuụka ndị nke gara aga ma n'izuụka anyị nọ n'ime ya. Mana akụkọ ndị aka anyị eji napụtara unu n'ofu mana ile anya kịta anyị ga-ahụ na ihe niile mere mana Hedis mana Starboy First ịma Chioma mụrụ Davido nwa assurance ihe siri ike ya were bịa na maka ọ bụrụ na ụmụ ihe nke ị chọrọ ime na were nnọọ remote kpalite volume TV gị maka na ka ị ga-eji na-anụ akụkọ ndị akụ ọ na-apụta nnọọ nwayọọ mana nke mbụ m ga-eji bịakwute onye mana rap battle a na-ekwu okwu ya bụ Willie Esco ọ pụtara wee sị na ọ na-ewepụta 20 million naira maka Vector na MI mana ha na-ewepụtara ha diss track Vector MI mere Cypher wee kpọtụrụ Vector wee mee masterclass Cypher ya bụ The Purge MI wee wepụta Snake nya bụ reply Vector wee wepụtazie Judas the Rat nya ihe niile a na-aga Willie Exo wepụta wee sị na ọ bara uru na mmadụ na-aba na studio na-agụrụ onwe ha egwu na ọ ka mma dịka unu na-alụ ọgụ ma ọ bụ dịka unu na-eme batụ unu na-ewepụta n'ego n'ime ya wee sị na ọ ga-ewepụta 20 million naira dị na tebụl ka ha mezie rap battle a na ọ bụ ofu ebe ka a ga-anọ wee mee ya ka ha wee maragodo onye nke Kanu na rap a na-ama aka megide ọdịnụ ka onwe onye na-achọ itinye ọnụ na ihe a wee sị oke na ọ ga-emezi 30 million naira ha na-abụrịkwa ka ha na-asị na ga-eme ha ka ga-eme ya n'iji gaa n'iru akụkọ anyị na-akọrọ gbasara ndị nọ n'entertainment industry n'izu a mana n'izu a gara aga o nwere ka Yomi Casual si wee bịa tinye post moto ya moto ọ na-anya na nọmba plate o dịra Taylor wee bulie ụzọ ya elu ofu onye followers ya bịa sị ya na ọ bụ Yahoo boy ya na-asị na moto ị na-ele anya adị ọnụ otu isi na ọ dị ọnụ mana ọ bụ otu o si wee dowe ya nya bụ packaging otu o si wee package moto ahụ mere wee dị ka ọ dị ọnụ ndị mara wee na-asị na tinye n'ọnụ gị ebe ego gị dị ka esi asị ya n'oyibo put your mouth where your money is na-etinye ọnụ ebe ego ya dị ka ihe na-agbasaghị ike ịbịa na ndụ onye ọzọ na-etinye ọnụ mana nke ahụ bụ na anyị mana ndị ka esi ekwu ya na social media adọrọ Yomi Casual aka ya adịrị agịrị ya mana Twitter na ka ihe gbasara ya na Mike si na ọ bụrụ na nwunye ya na-aga ebe ọ bụla ọ chọrọ ịga na ọ na-aga ma ọ bụ egwuregwu ma ọ bụ okwu o kwuru kwụsie ya ikwe ọ gbasara gị na nwunye ka ọ bụ sị na ebe ọla ọ na-aga nwunye ga-eso ya nsogbu adị mana Yomi Casual asị na ọ kwadobe ihe a na-eme ya na Naịjirịa ka ị ga-asị ebe ọla na-aga na nwunye gị ga-eso gị iketebe ike na mgbe ọla iketebe ike na a ga-ama maka na ọ bụrụ na ị na-eje business meeting ma ọ bụ ebe ọbụla esi na nwunye gị ga-esoriri gị ndị ma na-asị Yomi Casual na ka ị gbasara ya na ka ihe bụ na ihe ọbụla Mike mere ọ bụrụ ya n'ọkụ m ga-eburu n'isi na-ekwu mana nke ahụ wee bụrụ onye ya ọ bụrụ na ọ chọrọ ka nwunye na-ese na-aga ebe ọla ọ na-aga ọ gbasara gị Yomi ị nwere nwunye gị nke kpọrọ nwunye gị ebe ọla ị chọrọ ịga n'izuụka gara aga Bobrisky ma asị onye ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị mana dịka m ga-asị ma ọ bụ hi ma ọ bụ shi mana mana ọ bụ Bobrisky ka a na-akpọ ya Bobrisky na-anya moto ya bụ Range Rover n'ụzọ Lekki ka mmadụ pụtara wee suo ya n'azụ ka onye ahụ suru ihe mana iso mmadụ nsutu nrituo ọ na-abịa sụwazi oyibo nya ime onye mbụ do you know who I am o nweke mere otu ụbọchị ka m nọ n'ime ụgbọala ya onye nke na-asị do you know who I am a na-ekwu ya nwoke a wee kwuo na ọ bụ manager dị otu a na company dị otu a nwoke a na-ajụrụ do you know who I am wee si na bụ mortuary attendant manager sị nsogbu adịghị na-ehapụ na ọ ga-emezizi ụgbọala na-egewa ọsọ na ọ bụ gị ọsọ ya mortuary attendant ọsọ nsogbu adịghị onwe ihe ha na-azọ ọ bụkwa onye a na-eti aga m eti gị n'ụlọ nga m ga-eme ka m ga-akpọrọ gị ndị uwe ojii mechazi si ya nna nsogbu adịrọ si ya gawa nsogbu adị na ọ ga-emezi ụgbọala ya o nwere nsogbu ọbụla dị na ebiko na-ewere nwaanyị n'anya ma ọ na-aga maka na ọ sị na ọ bụ mortuary attendant na-abụ nwoke achọ ọnwụ ọ chọrọ nsogbu nke were mana onye asụrụ ụgbọala Bobrisky ha ritụrụ o wepụta na ole moto Bobrisky nọ n'ihu o wepụta wee lee anya Bobrisky na-apụta na-achọ isi na ya nna rituonu ka a mara nụ ihe a ga-eme ihe a mgbe ọ ritụziri ọ na-asị ya na onweghị mere ụgbọala na ya ga-abụrụ ụgbọala pụọ Bobrisky wee were fon ya wee see nu nọmba plate nwoke a wee kutuo fon ọkwa iPhone 11 wee kutuo ya n'ala ile ihe onyonyo ya na Instagram page ị ga-ahụ ya ka ọ kụtụrụ ha n'ala o wee gbara ọsọ wee mepe ụzọ ọ banye na moto nwoke wee chere nchaja nwoke a wee chụọ ya wee bazie na nke
kụọ ya ihe ebe ahụ ka ọ laghachitara azụ wee bụrụ nnọọ na ha na-azụzi ihe ọgụ ya nyara pụọ. Maazị na Bobrisky na onwe ka o si wee mara ofu onye maọbụ nke ọzọ, nwoke a wee rahụ na nke ndị uwe ojii abalị na-abụ wee pụta. O mere ihe onyonyo wee na-asị Bobrisky na nsogbu adị na biko ndo. Bobrisky asị mba na ọ ga-ehi nke ndị uwe ojii abalị na-abụ tupu a na-ekwu ihe ọbụla, tupu ọ na-adị ihe ọbụla ọ na-ekwu, mana ọ rahụ na nke ndị uwe ojii wee ruo echi wee wepụta ya. Nke a wee wụrụ nnọọ a na-azụ ụzọ anyakwara anya were nya nwayọọ were nya nwayọọ ike na-ekwu ihe na-eme n'ụzọ AY comedian n'izuụka agakwara aga ka ahụ ndị uwe ojii kwụsịrị ya maka na ọ nyara one way. Mana n'izuụka gara agụ mana emere ọtụtụ ihe ma Headies mana tupu m agwụ ihe mere na Headies, Zlatan Ibile ya na Speed Darlington akpị nwa amama amamnumba na akpị sị na ọ ya azọ president obodo anyị bụ 2023 na PAP na ọ bụ pati ya mana anyị mana onwe ya ma ọ bụ egwuregwu ka ọ na-egwu ma ọ dị serious, mana nke a wee bụrụ mana ya na Zlatan hụrụ na America ụmụana ya na Zlatan bịa wuru ezigbo enyi ka anyị na-esi ahụ na ọha taa na social media. Ha wee hụ na America ka obi dị ya nya ka ọ hụrụ Zlatan ha na-eti Zlati were Zlati ka ọ na-akpọ ya ọkpọ ya Zlati ha na bekene nnọọ. Mana Zlatan nyere onyinyo nyere ya fon, ọ sị na nke a bụ iPhone mbụ ọ na-eyizi, ọ bụrụ iPhone 11. Zlatan gbalịkwara ka bụ nnọọ ezigbo ihe mara mma ajide ka oji ka wee bụrụ ha na-abụ rekọdụ egwu anyị na-atụ na mgbe egwu a ga-apụta ọpụta ka anyị mara ka ọ dị. Mana emere Zlatan nominate Zlatan na Headies dịka Next Rated, nominate Rema, Victor Eddie ya na Joe Boy mana onye were Next Rated a bụ Rema maka ọtụtụ ndị mmadụ bịa na-asị na Zlatan kwesịrị win Next Rated na egwu DCA na Zlatan kpọ ọkụ na-abịa mana Rema na onwe kpụkwa ọkụ ya bụ 6 months Rema nọ n'egwu mana ị na-anya ka Rema si agbagote ịhụ na ihe niile ọ na-eme na ọchị ọkụ na-abịa. Mana Rema bụ onye winiri Next Rated ya na ụgbọala sị ya Barry J wee winye Rookie of the Year. Ọtụtụ ndị na-amara na Barry J na ọnwa late Barrister na-eti egwu mara n'ụbọchị a maka na dịka o kwuru na ọ na-ededicate award nye mpa ya bụ Barrister. Ọtụtụ ndị ọnwa Barrister dị ihe a nne ya na-eti Fuji ma ya pụtazie na pop na-eti wee bụrụ ofu ihe ahụ. Tenny ọ dị nnọọ ka bịara Tenny award n'abalị ahụ. Tenny ji anọ wee n'anya o buru award maka na mgbe oge a na-akpọ ya akpọ nke mbụ kpọ nke abụọ ndị mana sị mana ọ bịa were ya onye nwere record label ya bụ Dr. Dollar bụ onye bịa nara ya kene ndị mmadụ. Mana akpọ nke atọ ka ọ pụtaziri ndị mmadụ sị ka ihe na-emezi sọsọ Tenny wee kpọkwa nke ịnọ mba si hapụrụ Tenny na Tenny nwe abalị a na Tenny ji award anọ. Falz winyiri Best Rap Song of the Year ya bụ Talk egwu ahụ o ji were ọtụtụ aka ihe nke na-eme na ime obodo anyị wee winye Best Rap Album ihe niile a ka o win abalị. Burna Boy winyekwara award atọ. O win Song of the Year, Artist of the Year ya na Best Collabo bụ nke ya na Zlatan mere bụ Killing Them. O winyere award ahụ. Ọtụtụ ihe megasịrị n'abalị ahụ ma ndị gbara egwu ma ndị mere nke ha mere mana nke a wee bụrụ ya mana ụmụ nwata na-akụ egwu a na-akpọ Favour Iwueze ya bụ niile echeta mgbe ha na-agụ joy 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 in my heart is ring Favour ọ mụrụ nwa nwanne nwoke tinye ya na Instagram wee congratulate ya si ya nne ọ bụ ihe dị mfe mana ime nwunye onye nwaanyị nara ekele nya bụ Favour mụrụ nwa ọhụrụ anyị na-asị onye nwaanyị gbaa gị ume. Mana nke mere n'ụbọchị ahụ Davido Chioma mụrụ nwa Starboy ya bụ ụbọchị emere Headies ka Wizkid mere Starboy Fest na London na otu ya ebe niile juru eju ya ọ dị nnọọ ka kpọrọ artist na ọkpọrọ artist entertainment industry ejebe London maka na onye ọbụla akpọrọ na award night ahụ ụfọdụ ndị winyere award ha nọrọ ya nke bụ eziokwu onye ọbụla akpọrọ sị na ha nọ onye ọbụla akpọrọ ha nọ ya ụfọdụ ndị bụ ndị na n'abalị ahụ mana na Starboy Fest ahụ ọ dị nnọọ kpọchị ebe niile juru eju ma Runtown ma Burna Boy, Fireboy DML, Olamide, Oxlade ha karịrị akarị kpọọ ha niile performụrụ n'abalị ahụ mana ihe ndị mmadụ nọ na-eche Naira Marley ịmana Wizkid bụ ọ na-akpọpụta ha ofu nnọọ ha na-perform ebe ahụ juru nnọọ kpọchị ọtụtụ ndị ma Oshabankuli ha ọtụtụ ndị na ebe ahụ ma Neto C ha pụtara n'ịkwado ya n'abalị ahụ.